mgbede ọmanụ eke ọmanụ tata ndị nke m ụmụ ọma ana m ekenekwa unu tata Ngozi Chukwuka Adaobi Ijele nyanwa ka a na-akpọ m ama m na anyị niile na anyị dịsị mma ebe anyị niile nọ ana m etukwu n'afọ ana m ekenekwa unu n'ofu n'ofu anyị ga-eweli gaba n'agbanyero anyị ga-eweli ozi a gaba n'agbanyero ekenekwa m unu nke a ga-abụ ozi ikpeazụ nya asị m ka m bịa ka m si unu ka emesịa asị m ka m bịa si unu ka emesịa ụmụnne m ndị nke m asị m ka m bịa si unu ka emesịa maka na anyị ga-ejenụ ka anyị jee gụọ arọ mba ka anyị jee gụọ bọsị mba ekenekwa m unu nya na anyị ga-agaba n'iru ozugbo na-agbanyero maka na ụgbọ m na-eme nkwapụ akpa m niile adịgo nkwadobe ya na ama m na arụ dị onye ọbụla tata bụ ụbọchị eke anyị ekenekwa chifopụtala ụbọchị eke anyị ekenekwa ozi m ji bịa tata ndị nke m ụmụnne m ọkwọ na ekene ọkwọ na arọ ekene ọkwọ na ka isi arọ ekene maka na a na-eme adị ka adị eme ofeke echee na ife niile bụ nkịtị mana ife niile abụrụ nkịtị maka na onye ma ife ya na anyị ga-amalite n'ọnwa okike maka na anyị kwesịrị ịbanye ọnwa okike ozi m tata kwesịrị ịbata ibido zitebe ozi gbasara ọnwa okike mana anụ m ayị unu ụmụnne m aga m ebido ozi ọnwa okike a ma nnaghachite ọzọ n'izu ụka nwa bekee 6 na-abịanụ ka m ga-anaghachite ụka nke ga-esozie anyị abịa bupụtebekwa okwu ya anọ ya ka m dịsị ka anyị bịa n'abalị a ka m si unu ka emesịa ka m si unu nọdụkwanụ mma ka m si unu onye ọbụla jidekwa onwe ya ka m si unu onye ọbụla jikọnyekwa ezinụlọ ya ka m si unu ngụ onye ọbụla ji ekonye akwakwana ya ka m wee jebe njesịa ka m nachighata ka unu fụkwa m ka m nwa fụkwa unu ya anọ ya ka m dịsị ka anyị bịa tata ka anyị bido taa ka anyị welụ tata wee kene arọ maka na anyị ma na anyị banyela arọ ọfụ nke ndị Igbo arọ ọfụ nke ndị Igbo adịrọ ka nke nwa bekee ọ bụrụ ife ọ na-aga emesie emume n'ofu ụbọchị ọ ga-adị ka anyị si malụ na Igbo na-asụ n'onu ma akwa ụkwala obula ofu ọnya ka m ji sị na ị ga-aga ka ịjụa ndị bụ unu oge unu ji agụ arọ na ị ga-aga ka ịjụa ndị bụ unu oge unu ji eme mmemme arọ nke anyị na-ekwu bụ nke jikọtala Igbo niile dịka anyị si mmalụ ọ ga-ekọ maka emume na enwere emume onwe nwee emume obodo ọ ga-akọ ife emume onwe ife anyị ji maatụ bụ ife dịka ịba afa na ichi echichi ọ ga-ekwute maka emume obodo anyị kọọ maka emume dị iche iche mana ife anyị gbadakarịsịrị okwu na ya bụ emume iri ji Igbo niile na-eli ji ma Igbo na-asụ Igbo ma Igbo na-asụ Kalaba Igbo niile na-eli ji mana ọ bụrụ ofu ụbọchị ka Igbo niile ji eli ji ya na ilukwali na ana ndị dị iche iche ịfụ na fa na-eme emume elimjifa ụbọchị dị iche iche etu a ka o si dị n'ịgụ arọ ya anyị wepụtalụ atụmatụ arọ ọfụ na ịgụ arọ ndị Igbo ka anyị ncha wee nwee Igbo niile wee nwee ụbọchị anyị tụkwasịla obi ụbọchị anyị nekwasịla anya anyị na-anabata arọ ọfụ mana ije na mpaghara Igbo dị iche iche ị ga-afụ na ọ dị iche iche dịka m si kwu n'arọ na-abọ gara aga Igbo si na fa na-asụ n'onu ma fa kwa ọkwala obula ofu
ofu ife jikọtalụ ndị Igbo ọnụ. Ife jikọtalụ ndị Igbo ọnụ bụ ndị dị ka m, ụmụ ọkpụ Adaọra. Ọ bụ ndị dị ka m, ụmụ ọkpụ Adaọra bụ na Igbo bụ ofu, maka na ọfa na-ejebe di. Ọfa nwaanyị Igbo n'onye Igbo ọ na-abe di. Nwaanyị Igbo n'onye ezi ọkpọnata die n'ụlọ. Ya na sọsọ mgbe nwaanyị Igbo na-arapụ be nne ya ejebe di, arapụ be nne ya eje ebinyelu ndị ọzọ bụ mgbe ọ na-anụ onye Igbo. Nwaanyị Igbo n'onye Igbo o jee na obodo bụ onye Igbo ebe afọ a na-anụ abilu. Gịnị ka ọ na-eme? Ọ na-ebu obu ọdịnani omenani nke nyanwa aga mba olue, maka na alụmdi na nwunye ndị Igbo abụrụ ofu onye na ofu onye. Ezinụlọ na ezinụlọ, ụmụnna na ụmụnna na ngwulu na ngwulu na-agba ndụ. Ya na anụ nwaanyị anyị bụ iji mmadụ gba ndụ. Ọnya ka afa ji kpọọ ọnya ọgọ. Onye ife dịkalịsị m mma, ndị ifefa dịkalịsịla anyị mma, ndị anwa na anyị na-afa agbago ewelugo mmadụ gbaa ndụ, ndụ pụta ndụ. Ya nwaanyị Igbo na-ebini wee na-abịa ebe a na-anụ ha, olu ebe afụ ife o ji abịa bụ gịnị? Omenala ya, etu ndị befa si emie, etu ndị obodo esi emie. O bu abịa na bedi, ọ da awụsịa na be nne ya. O bu abịa na bedi, onye kpata na nwaanyị Igbo olute na bedi enyi ya ụlọ ebe ọ ga-alụ mkpukie. Na mkpuke nwaanyị bịa na di bụ na ọdụ ka be nne ya. Iwela atụmatụ ife a na-afụ n'ụwa kịta, ọ dị ka embasi. Obodo ọbụla jelu obodo ọzọ lụọ ụlọ kpọọ ya embasi fa n'obodo afọ. Ebe afọ ụlọ fa dị abụrụ obodo ndị ọ nọ n'ime, obodo ndị abịala abịa. Etu a ka o si dị na nwaanyị Igbo nụa di. Mkpukie bụ be nne ya. Ọnya kpatara na ịbata na mkpuke nwaanyị itu enye afa nne ya. Nwaanyị na-anụ di ka na-aza afa nne ya, ọ ka bụ nwa nne ya. Ife ọ na-arapụrụ ndị dị bụ ụmụaka amụtala amụta. Nke a bụkwa mụ wee gawazi ebe ọzọ, bụkwa ozi a ka m ji bịa tata. Amarọ m ka mmụọ si bulu mbanye na nke a kịta. Ọ dị ka ọ wee ife mmụọ chọọ ka ewelu nke a kọwa kịta. Ya na ife m ji wee lụtaba aka n'ebe a na-abụrụ onye nwa bụ ozi m tata bụ ka ịghọta na Igbo na-asị na fa na-asụ n'onu na fa kwa akwala obulofu. Ka ịghọta ife ọ na-akọwa n'ugwu bụ nkwanyelụ. Unu ewe n'iwe na ịma mbụlụ ọdịbe bịa kpụkwasị ọdịbe ndị ọzọ. Ịma mbụlụ ọdịbe gị bịa kpụkwasị ọdịbe ndị ọzọ, na onye ọbụla bụ eze na obie. Etu a ka ọ dị. Ya na ọsọ nwaanyị Igbo bụ onye nwere ike, bụ ndị Igbo ji eme ka omenala wee bụla ofu. Nwaanyị Igbo lue na bedie obula omenala ndị be nne ya ojije. Ife niile fa na-asọ nsọ, ndị bedie ga-ama na fa na-asọ ife ndị a nsọ. Fe wee nyeli aka wee sọ ife ndị a nsọ. Nyanwa bịala abịa amali ife niile ndị bedie na-asọ nsọ, nyelufe aka wee debe nsọ afọ. Etu a ka udo si wee chịkọta n'ala Igbo site n'ike ụmụ ọkpụ Adaọra, ndị na-akpụ ọdịnala Igbo, ndị na-eme ka ọ bụla ofu. Mana ewezuga na nke a, nwoke ama nkuni banye na obi nwoke ibie gwa ya ife ọ ga-eme, ada eme. Ya na-etu a ka ọ dị na anyị na-agụ arọ. Ya na ị ga-ama mgbọsị ndị bụ unu na-agụ arọ, ị ga-ama mgbọsị ụmụnna unu na-eme ife gbasara ịgụ arọ, ka ị wee nwee ike wee sonye. Mana mgbọsị nke a si n'Igbo na-agụ arọ, nke ha bụrụ emume zuru Igbo dịka emume ịwa ji. Ọ bụ na Igbo si na ya na-awa ji tata.
nya ka anyị mali amalụ maka mmadụ emeda iwu mmụọ ka anyị na-agakwanụ ya na ozi niile anyị na-ezi kamgbe site n'ọnwa nke mbụ wee lue n'ọnwa anyị nọ na kịta wee lue n'ọnwa nke ikpeazụ bụ ọnwa nke ngwụsị arọ bụ ọnwa alụkwụsị. Ozi niile anyị na-ezi kamgbe afọ bụ maka gịnị? Ife niile a na-akọwa ma akọlia 1 hour ma akọlia 20 hours. Ozi niile ife ọ na-akọwa bụ ka onye Igbo wee zuo oke, etu onye Igbo si ezu oke, etu onye Igbo si bụrụ onye Igbo, etu onye Igbo si bụrụ nwa ndị mbụ na nwa ndị egede. Ya na onye Igbo etu a ka o si kwesị ịdịnụ. Tupu nwa bekee abịa, o nwero ife ọzọ onye Igbo bụ. Tupu bekee abịa, bekee abụrụ Hausa, Igbo abụrụ Hausa. Tupu bekee abịa, Igbo abụrụ ofe mmanụ. Tupu bekee abịa, Igbo abụrụ onye ụka. Tupu bekee abịa, Igbo abụrụ ada akpụ isi naanị. Tupu bekee abịa, Igbo ada akpụ isi n'aja. Tupu bekee abịa, Igbo bụ Igbo. Ya na Igbo anyị na-ekwu maka ya kịta bụ etu onye Igbo si ezu oke, etu o si wee dị n'ala ndị Igbo tupu mbịa wee bịa wee meghasịa Igbo, wee kpụghalịa Igbo na Igbo amara onye ọ bụ. Ya na Igbo fuo onwe ya n'ọnwa, Igbo ka ọ ga-abụ. Igbo fuo onwe ya na Biafra, Igbo ka ọ ga-abụ. Igbo fuo onwe ya na China, Igbo ka ọ ga-abụ. Ebe ọbụla Igbo fụrụ onwe ya, Igbo bụ Igbo. Ya na Igbo anyị na-ekwu maka ya kịta bụ Igbo. Etu a dịka mụnwa bụ nwaada nwa ọkpụ Adaọra nọ n'obodo ndị Eliza, Igbo ka nka bụ. Mfu onwe m na Israel, aka m bụ Igbo. Ya na ife niile anyị na-akọ kamgbe site n'ọnwa mbụ lue n'ọnwa nke ikpeazụ, ife niile anyị na-akọ bụ maka gịnị? Etu onye Igbo si bụrụ onye Igbo zuru oke. Ife ọbụla zi onye Igbo tụkwasịrị onwe ya bụ ife ọ tụkwasịrị onwe ya. Ya kịta anyị yi m akwa, abụ m Igbo yi akwa. Kịta anọ m na be Eliza, abụ m Igbo nọ na be Eliza. Mfu onwe m na Biafra, abụ m Igbo nọ na Biafra. Mfu onwe m na India, abụ m Igbo nọ na India. Ya na anyị ga-aghọta na agwọ bụ agwọ tupu ọ fụzie onwe n'okpuru ukwu osisi. Anyị ga-aghọta na ọsa bụ ọsa tupu ọ fụ onwe n'elu ukwu nkwụ. Anyị ga-aghọta na egbe bụ egbe tupu ọ fụ onwe ka ọ na-efe efe. Anyị ga-aghọta na azụ bụ azụ tupu ọ fụ onwe na mmiri. Maka na azụ fụrụ onwe na mmiri emerozi ọda abụ na azụ. Maka na egbe na-efe n'elu emerozi ọ bụrụ egbe. Ya ka anyị kwụsị nghọtafe niile a anyị na-enwe. Ka anyị malụ na o nwere ebe anyị si malite njem wee banye ebe anyị fụrụ onwe anyị. Ya na ewezuga bekee na anyị ama na-ekwu maka Igbo na-ekwu maka Naijiria. Ewezuga bekee anyị ama na-ekwu maka Igbo na-ekwu maka West Africa. Ife anyị ma bụ Igbo, ndị anyị ma bụ Igbo, onye nne anyị ma bụ Igbo, onye nna anyị ma bụ Igbo. Ndị a na-amụbe 1914 famọrọ maka Biafra Nigeria. Ndị a na-amụbe 1966 amarọ maka Biafra. Ndị a na-amụbe nya ife m ji na-akọwa ife a bụ ka anyị ghọta na ozi niile anyị na-ezi gbasara onye Igbo ma ọ na-akpụ ya onye Igbo ma ọ bụ onye ụka ahụ. Ozi niile anyị na-ezi anara onye ụka ige ozi a maka na obi Igbo tupu ọ wee bụrụ onye ụka. Ụka ọ bụ ife nwa bekee kpọrọ convert. Onye dịgo converted. Gịnị bụ na mmadụ adịgo converted? Ọ na-akọwa na o nwere ife ọ bụ mbụ, o nwere ife ọ bụ ewee gwu anya bụla ife ọzọ. O nwere ife ọ bụ
tupu mmadụ ọzọ wee sịa nya bụla efe ọzọ, maka na ọ bụrụ onye nwa mmadụ ada convert onwe. Mmadụ asụsụ bekee a na-akpọ convert, inwe ike ije eme nchọpụta gbasara ya. Mmadụ ada convert onwe, mmadụ na convert onye ọzọ. Ya na tupu bekee abịa, Igbo bụ Igbo. Naanị Igbo fụlụ onwe ya n'ụka, ozi a na-ezi balịa ụlọ, maka na Igbo ka ọka bụ, wee bụrụzie onye Igbo na-aka ụka. Igbo fụlụ onwe ya ka ọ na-akwụ isi n'aja, ozi a na-ezi balịa ụlọ, maka na onye Igbo ka ọ bụ. Tupu ọfụ onwe ya ka mmadụ gwalịa nyakụba isi n'aja. Ma onye si na ya bụ onye Juu, ma onye si na ya bụ ife nwafa na-akpọ onwefa, ma ọ bụ tupu ọ na-akpọ isi n'ana. Ya na ife anyị na-ekwu bụ mmalite na ozi anyị enwere ebe ọ kwụsịrị, o nwere onye ọ na-agbasarọ. Ya kamgbe anyị na-akọ ife niile anyị na-akọ, kamgbe ife niile afọ anyị na-akọ bụ gịnị? Etu onye Igbo si bụrụ onye Igbo. Osizikwa na ya abụ onye Igbo weli isi na-eje ije, nke a gbasara ya. Osi na ya abụ onye Igbo weluzie aka na-aga ije, maka na onye ọzọ gwara anya wele aka na-aga ije, nke a gbasara ya. Mana emechaa n'enume na ana n'aka na o ji aka aga ije, n'oji isi aga ije, anarozi anyị bụ n'onye Igbo. Ya na ka onye Igbo a ga-esi zuo oke, maka na n'ezie na ọ bụ na onye Igbo azụrụ oke, ike ọjụọ ajụjụ tupu ọ kweta na ọ bụrụ ọzọkwu ka eji aga ije, na isi ka eji aga ije. Tupu ọ tụgharịa uwe ya, kpodie isi naanị. Ya na ife anyị na-akọ bụ ụzọ kasị mma, ụzọ bara ụlọ. Ya na anyị na-ekwu maka Igbo zuru oke. Ọnya bụ ozi m, ọnya bụ ozi anyị, ọnya bụ ozi ndị ọkpọ na ndị ogede tinyere m n'ọnụ. Ọsọsịa bụ ofe ife mma, ọsọsịa bụ ofe ife mpasịta ụmụnne m. Apasịtụtara m ka esi abịa ebe a wele ike na-agbalụ n'egwu. Apasịtara m ka esi abịa ebe a wele ala na-agbalụ n'egwu. Apasịtara m ka esi abịa ebe a wee na-akọ maka onye a na onye nke ọzọ. Amarọ m ya. So nke a bụ nke fatinye m n'ọnụ, si m na-ekwu. Ya nọ ebe a ka anyị nọ maka Igbo zuru oke, etu Igbo si ezu oke. Ya na anyị kwuo maka otu ọgbọ, anyị na-ekwu maka Igbo zuru oke. Anyị kwuo maka mbụ gbawala abụọ, anyị na-ekwu etu Igbo ya ga-esi zuo oke. Anyị kwuo maka agwụ, anyị na-ekwu maka Igbo ezuru oke. Anyị kwuo maka ikenga igwe, anyị na-ekwu etu Igbo ga-esi zuo oke. Ya na ife niile anyị na-ekwu bụ part and parcel, nchịkọta na nyọkọta onye Igbo ji bụrụ onye Igbo. Ulu na kelekele na nyọlịyọlị melu onye Igbo ji bụrụ onye Igbo. Ọnya bụ ozi a na-eweta. Ya wee lue n'oge kịta tata anyị nọ n'ime ofu ebe a ka ozi a na-aga. Ya onye bụ onye Igbo zuru oke. Onye Igbo zuru oke bụ mmadụ ukwu, nnukwu mmadụ. Onye Igbo zuru oke bụ nnukwu mmadụ, onye a na-atụkwasị obi, onye a na-enekwasị anya. Ya na ebe ọbụla anyị fụrụ onye Igbo a na onye dị oke mkpa, maka na o nwere ife Igbo o nwere ife izu oke na-emele onye Igbo. Ọ na-eme ọbụla onye chakela achake. Ọ na-eme ọbụla onye chakela achake. Ọ na-eme ọbụla onye mụ anya. Ọnya kpatara na ije ife dịka n'akụkọ Kemet nke nwa bekee sizi nọ Egypt. Fagwa ya maka ifefa na-akpọ Book of the Dead, akwụkwọ ndị nwụrụ anwụ. Mana ọ bụrụ akwụkwọ ọnwụ ka ọ bụ, ife ọ bụ coming forth by day, Book of coming forth by day. Gịnị ka ọ na-akọwa? Onye mụ anya,
ọ bụrụkwa na mmadụ na anya ya aghọghị bụ na ọmụ anya maka na ozu nwụrụ anwụ anya ya amụ anya wee lue mgbe mmadụ bịa mechie anya onye mmụọ ọnya mụ anya. Mmadụ dị etu a nwelu nnukwu ụlọ ọbala ụwa niile, ya na ọ bụrụ sọsọ Igbo ka ọ bala ụlọ. Mmadụ dị etu a, onye Igbo bụ onye Igbo zuru oke, bala ụlọ n'ebe ọbụla ọ fụrụ onwe ya, ma ọ fụrụ onwe ya na be Eliza o, ma ọ fụrụ onwe ya na China o, ma ọ fụrụ onwe ya na Indonesia o, ma ọ fụrụ onwe ya na India o. Ebe ọbụla onye Igbo dị etu a fụrụ onwe ya, o nnukwu mmadụ ka ọ bụ, onye bala ụlọ. Yani Igbo izu oke bụ ife dị oke mkpa nyelu onye Igbo n'onwe ya, maka na ụwa anyị dị iche, ụwa ndị Igbo dị iche, ụwa abụrụ ofu. Ndị Igbo anọrọ n'ụwa ndị ọzọ, ya na onye Igbo kwesịrị ịghọta ụwa ọ nọ n'ime, mata ụwa afọ ọ nọ n'ime. Ya na onye Igbo anyị na-ekwu bụ onye matala ụwa ọ nọ n'ime, mmadụ, onye a na-akpọ mmadụ, onye a na-akpọ mmadụ, onye a na-akpọ mmadụ abụdo onye. Ọ bụ onye ma ife. Anyị ekwughị ọtụtụ oge, ya na anyị na-ekwu maka mmadụ ka anyị ghọta onye a na-ekwu maka ya. Enwere ọtụtụ nkọwa enwere ike iji kọwa mmadụ, mana ofu n'ime ya bụ onye ma ife, enlightened being. Ọ bụkwa mmadụ onye okike ji malụ, onye ụwa okike ji malụ na ife ekele eke bụ ife ọma. Ọ bụkwa ọma ndụ, ọ bụkwa onye afọ nwelu mmụọ n'ụbụla iji maa na ndụ dị, maka na ya ada anụ akụkọ anụ ọfịa, na ya mụrụ ma anụ ọfịa na-akọ na ndụ dị mma. Anyị amarọ, mana mmadụ bụ onye anyị ma na-asụ asụsụ na-akọwa. Ebe a ka anyị si nweta ma cosmology, ma cosmogony, ma ndị ọzọ, ife ndị ọzọ anyị nwee ike ịtụsa oge na-abụrụ kịta, ka anyị wee nwee ike ghọta ife ọtụtụ nkọwa ebe ọ na-aga, dịka m si kwu n'oge gara aga, maka na multiple discipline. Ọ bụrụ sọsọ ofu ife ka Igbo ji kọwa, maka na Igbo nwere ụwa gburugburu. Ya na ịmata ụwa, ịmata ife, mmadụ bụ onye ma ife, onye nwere nghọta ụwa ya. Maka na ọ nwere ka onye Igbo ga-esi ma ife ma ọ bụ na ọ nwere nghọta ụwa ya. Ọ bụ na onye Igbo enwere nghọta ụwa ya, o nwere ka ọ mara ife. Ya na anyị na-ekwu maka ịma ife, anyị na-ekwu maka ịma ife, akọ na uche. Akọ na uche dị iche n'ife nwa bekee na-akpọ intelligence, mmụta, intelligence, mmụta. Ọ na ya da afụ na ọzọ bi n'ọfịa nwere ike ịmụta ka esi eme tii, na ọzọ bi n'ọfịa nwere ike ịmụta ka esi azụ ụlọ, mana ọ bụrụ ya bụ na ọ bụ mmadụ. Na nkịta nwere ike ịmụta ka esi ana ana, ma ịkụzieli ya ọnụlanị bịa ọbịa, mana ọ bụrụ nke a mere ya na mmadụ bụ ofu. Ya na mmụta bụ intelligence dị iche na akọ na uche. Maka na nna anụ ka ndị Igbo na-ekwu okwu, onye kwuo sị na ya na-eyuzu wisdom, na ya ka anyị yuzukwa wisdom, mana onye na-agwa ya na ya na-eyuzu wisdom o nwere akọ na uche. Maka na bekee, asụsụ bekee anyị na-asụ abụrụ asụsụ Igbo. Ọ nke a bụ ebe bekee si wee lie anyị ojoro, na ya ghọtara na akọ na uche na onwe ya abụrụ wisdom. N'ụka ife anyị na-akpọ wisdom, ya na mmụta. Onye Igbo ma ife, onye Igbo mụtala ụwa, onye Igbo bụ mmadụ, bụ onye kwesị ka a na-atụkwasị obi, bụ onye Igbo ghọtala ụwa nke ya nwa.
ọ bụrụ ụwa nke onye ọzọ, ọ bụrụ ụwa nke ndị ọzọ, n'ụwa nke nyanwa ọ ịghọta ụwa ya ka o ji mara ife. Etu a ka okike si mịa na azụ ghọtala ụwa ya na mmiri wee mara ife, maka na ọ n'ime mmiri ka ọ na-eli, n'ime mmiri ka ọ na-akpa, n'ime mmiri ka ọ na-ebi, n'ime mmiri ka ọ na-ebu, n'ime mmiri ka ọ na-eto, n'ime mmiri ka ọ na-amụba, n'ime mmiri ka ọ na-anwụ. Ya na ọ ga-aghọta ụwa ya na mmiri. Nke a bụ azụ, nke a bụ anụ ọfịa. Etu a ka ọ dị mmadụ, na mmadụ ga-aghọta ụwa ya. Ya na onye Igbo ịma ife bụ onye Igbo ghọtala ụwa ya. Kedu ife bụ ụwa ndị Igbo? Kedu ife bụ ụwa ndị Igbo? Kedu ife bụ ụwa onye Igbo? Ụwa onye Igbo abụrụ ụwa nwa bekee, ọ bụrụ ụwa onye China, ọ bụrụ ụwa onye India, ọ bụrụ ụwa onye Israel, ọ bụrụ ụwa onye Ọsịa na Ọsịrịa. Ụwa onye Igbo bụ ụwa nke nyanwa, ụwa izu. Ụwa izu. Gịnị bụ ụwa izu? Kedu ife iwu izu ji wee dị iche n'ụwa ọzọ? Kedu ofu ụwa anyị nwere ike iji wee tụnyelu ụwa izu? Ka anyị were ụwa nwa bekee wee tụnyelu ụwa izu, maka na ọnwa bekee na-agwa onye ọbụla na ọ mara ife. Ọnwa bekee na-eme onye Igbo convert ya, o si na onye Igbo ọ bụ bụla onye ọzọ. Ọnwa bekee na-akpa ụdị agwa, ọsọ nwa bekee kpagolo ụdị agwa. O nwero ndị ọzọ sili Igbo nya si n'ife ọ bụ pụta. Ya na ifu ka onye Igbo na-akụ isi n'aja, nwa bekee melia. Ifu ka onye Igbo na-akpụ isi n'ana na-enye meka, nwa bekee melia. Ya na ụwa nwa bekee ka anyị ga-eji wee tụnyelụ ụwa ndị Igbo. Ụwa nwa bekee bụ gịnị? Ụwa nwa bekee dịka ndị Igbo si wee nwee ụwa a na-akpọ ụwa izu. Ụwa nwa bekee abụrụ ụwa izu. Ya na ọ bụrụ ụwa niile bụ ụwa izu. Ya na anyị na-asị na onye Igbo ga-agba ife bụrụ mmadụ ma ife. Ife a na-akọwa bụ na onye Igbo ga-agba ụwa izu, na onye Igbo ga-ama ife bụ ụwa izu. Maka na onye Igbo na-amarọ ife bụ ụwa izu, mana ọ maara ụwa nwa bekee niile na ọ marọ ife. Ọ si anya kpụlụ okpu eze, ọ si anya bụlụ bishọp n'ụlọ ụka, ọ si anya bụlụ kadinal na Rome, ọ sọkwa anya bụlụ prezidenti Nigeria, na ọ marọ ife. Maka gịnị? Na ife o ji aga abụ ife nwa bekee kpọọ intelligence. Nya ọmụta. Mana anyị mana ọ bụrụ ọsọ mmadụ nwere intelligence. Na idide nwere intelligence, idide bi n'okpuru anyị. Na ịkụzielie ka ọ ga-abịa ịnafụ ọjọọ na-agba egwu, ifu onye na-afụ ọjọọ na-agba egwu. Na agwọ na-afụ na ị na-afụla agwọ ọja ọkwụla ọtọ na-agba egwu. Ya na onwero ife na-enwero intelligence. Ya na ife a na-akọwa bụ ụwa nke ka ụwa intelligence. Ife a kụzilu mmadụ wee mụta amụta. Ife a na-akwụ maka ya bụ ụwa si na mmụọ, ebe akọ na uche si bịa. Ya na onye nwere akọ na uche laruo mgbechigodo anya, ozu ọsọ ka ozu onye nwere akọ na uche dị mkpa karịa onye dị ndụ nwere intelligence. Ya na ụwa ndị Igbo bụ ụwa izu, na onye Igbo nwalụ ụwa izu bụ nyanwa ma ife. Mana onye Igbo nke ma ụwa nke ọzọ na-amarọ ụwa izu amarọ ife regardless. Ife sokwa onye ya na-ekwu. Maka na onye a ga-edufu mmadụ edufu dubia n'ọfịa. Ya kedu ụwa ọzọ anyị ga-eji tụnyere ụwa izu? N'asụsụ bekee, ụwa nwa bekee bụ ụwa fakpọ alienation. Alienation. Ya na alienation world bụ ebe ife nọ sọsịa, ebe ife niile nọ n'ofu. Mana gịnị bụ ụwa izu? Kedu ka ị ga-esi wee nwee ike ịkọwa ụwa izu na bekee? O wee ka mma, o wee kwe nghọta. Ụwa izu bụ network universe.
network universe, ebe ife niile gbabedolo ibie. Onya ka Igbo ji wee gwa gị sị gị ndụ mmiri ndụ azụ. Maka gịnị? Na ọ bụ na azụ bi na mmiri na-aṅụ sọ mmiri, obi n'ime mmiri na-aṅụ sọ mmiri maka ifi na obi n'ime mmiri ka fara bụ ọra azụ. Maka na enwere ọra azụ, enwelu ndị na-efe efe, enwelu ndị na-akpụ akpụ dịka agwọ, enwelu ndị nwelu nku dịka nnụnụ, enwelu ndị kwụli ọtọ dịka mmadụ, enwelu ndị dịka osisi mana fancha bụ azụ. Enwelu ụdị azụ dị iche iche n'ime mmiri. Enwelu agụta ọnụ, oru mmụọ na nnụ mmụọ azụ bi na mmiri. Enwelu ka fasibilo na mmiri, fa wee na-ekpughe ọnụ, fa na-aṅụ mmiri oge ọbụla, na-ekpughe na-aṅụ wee ṅụkpọọ mmiri. Gịnị ga-eme azụ? Azụ agwụ. Maka na azụ chọrọ mmiri, na-ewezuga mmiri na azụ ama mbi. Nke a na-akọwa na o nwekwazili ife azụ na onwe ya na-emelu mmiri, nwee ife mmiri na-emela azụ, nwee ife mmiri na-emela azụ. Ọnyanwa bụ network universe. Ndị Igbo kwuo sị na ife kwụlụ ife akwụdebie na onwero ife na-akwụ na nkịtị. Onya ka Igbo ji ekwu maka ndụ nwoke ndụ nwanyị. Ndụ nwoke ndụ nwanyị bụ atụmatụ ijikwa nyekwa atụmatụ gbasara ụwa izu, network universe. Gịnị ka a ga-eji wee sị ndụ nwoke ndụ nwanyị? Gịnị kpatara na ọma mbụ ndụ nwanyị nwoke nwụrụ? Gịnị kpatara na ọma mbụ ndụ nwanyị nwoke kpochapụ? Maka na ọ fịala arụ. Ọ bụrụ na asị ndụ nwanyị nwoke kpochapụ de ayafụ na nwanyị ama ndị. Maka na nwanyị site na nwoke, nwoke site na nwanyị, nwoke site na nwanyị, nwanyị site na nwoke. Ọ nke a bụ network universe. Ọnyanwa bụ ụwa izu. Kedu atụmatụ ọzọ anyị nwere ike inye gbasara ụwa izu? Ife anyị na-ekwu oge ọbụla. Ịbịa na mbala ezibe nna gị, o nwelu ndị gị na-afa gbalụ, o nwelu ndị unu na-afa bụ ndị agbata obi, nwa bekee na-akpọ ndị nebo. Ịbịa na anị unu, o nwelu ndị gị na-afa gbalụ, o nwelu ndị gị na-afa bụ agbata obi, nwa bekee na-akpọ ndị nebo. Mana anị Igbo, ife Igbo na-agwa gị bụ n'ebe afọ oke unu dị bụ ebe a ka unu gbaa. Ebe aba oke ya na ụwa izu enwero boundary. Ụwa izu abịa na boundary ụwa izu, na boundary eseparatiro ụwa izu, boundary akụsarọ ụwa izu, boundary asịrọ ebe abụọ ke mụ na gị nọlụ n'ebe a ka mụnwa nọlụ n'ebe a. Boundary ebe ekwu etu a n'ụwa izu. Boundary bụ asụsụ bekee. Boundary bụ asụsụ bekee. Atụmatụ bekee bụ alienation. Nwoke dị iche, nwanyị dị iche. Nigeria dị iche, United Kingdom and United States dị iche. Boundary bụ ebe agbasara agbasa na atụmatụ bekee. That's alienation. Na atụmatụ Igbo, ebe enwere izu, ife inwelu bụ joining. Ebe afọ ike enwe boundary bụ ebe ijoinu. Network universe. Network universe. Nya na ebe mụ na gị gbara oke bụ ebe mụ na gị. Ebe a nyawa kafa ji wee kpọọ ọnya gba ịgba oke. Asụsụ site n'ime izu ka i wee dee atụsa na ife na-aba ya ka o ji wee onyero gị oke.
onyero gị oke, onyero gị boundary. O nwere okwu obu ụzọ onye gị tupu onye gị oke. Onye gị gba oke, gbalụ oke, ebe agba n'oke. Ya na ebe a nke a bụ ofu, nke a bụ ofu, nke a bụ oke, nke a bụ oke, nke a, mana ebe a ka agba. Joining, co-join, network universe. Ya na network universe onwero ife kwụsị ya, maka na ebe nke a kwụsịkwa, o nwere ife ọzọ ya na ya gbakwala ebe a, osokwali ebe a, nke a akwụsị, ya na nke a agbakwa ọzọ, ya na nke a agbakwa ọzọ, ya na nke a agbakwa ọzọ, ife niile wee gbakọta ọnụ. Ọnya bụ mbụ anyị na-ekwu mgbe anyị na-ekwu maka ọnwa mbụ ndị Igbo. Ọnya bụ mbụ anyị na-ekwu mgbe anyị na-ekwu maka mbụ gbawala abụọ chaa ifeke. Ya na achịkọta ife ndị a niile ọnụ, netwọk fa niile fadum niile gbakọtalụ wee bụrụ ofu. Ya na onye Igbo nwa ife, onye Igbo bụ onye Igbo ga-aghọta ụwa ya, ghọta ya na ụwa ya dị iche n'ụwa ebe ife na-agbasa agbasa. Maka na atụmatụ a kpatara na onye Igbo na ibie na-ekwu okwu, onye Igbo agwa onye Igbo na ya si Anambra, onye Igbo nke ọzọ asị onye Igbo nke ọzọ na ya si n'Imo, onye Igbo nke ọzọ asị onye Igbo nke ọzọ na ya si na Delta, onye Igbo nke ọzọ asị onye Igbo nke ọzọ na ya si na Ebonyi. Mana elofuzie na ife ndị a niile a na-akpọ afa bụ ụwa nwa bekee, alienation world, or convert ndị by into. Ya na onye Igbo ma ife ga-ebido na-asachapụ atụmatụ ọjọọ n'ụwa na-abụrụ atụmatụ Igbo n'isi ka ọ wee ghọta ụwa ya. Tupu onye Igbo amala ife, ọ ga-aghọta ụwa ya. Ya na ọ ga-ewepụga atụmatụ ọjọọ n'ụwa. Onye Igbo na-ekwu Igbo ka ọ mara onye ọ na-ekwu maka ya, ka ọ malụ na ọ gafes n'ara Bini na-abata ofu agbọ, o si na-agbọ na-abanye olute n'ebe osimiri Ọnịcha bidoro, ọ gafee Naija, ọ gbagobe wee luo ebe niile Igbo sọtụlụ isi dị iche iche, ebe a niile ebe a n'Igbo. 1975 Mutara Muhammad abịa Okenya, Anambra, Imo. N'anya mụ na gị nwoke ọzọ abịakwa keghalịkwa ya, Imo, Abia, Anambra, Enugu, Ebonyi. Ya ka anyị na-aghọta na o nwelu ife conversion na-eme imebi nke dị adị na mbụ. Ya na onye Igbo ma ife si na ya bụ mmadụ ma ife ga-aghọta ụwa nyanwa nọ na ya, ka ụwa ya wee dee anya, ka ụwa onye Igbo a wee dee anya, ka ọ ghọta na ụwa ya bụ network universe. Ya ọ bụ na network universe ọ na-abụzi na ebe agbọ na Edo gbalụ na Bini gba na fadizi iche iche. Mba, ife ọ na-akọwa bụ na ebe a Igbo si wee gba Bini na ya na Bini na ọ dị mma na fa na onwere ife fa na-enyekwa onwe fa, na-emelekọta onwe fa, ndụ mmiri, ndụ azụ, ndụ nwoke, ndụ nwanyị, mmiri atana ma azụ anwụna. Ya na ọ bụ na ọ yaba na Bini, o si n'ebe afọ anyị gbalụ gafeta Igbo. Ya na ọ ga-adị mma ka onye Igbo ma ife ghọta na ebe anya na anyanwa gbalụ, na ọ ga-adị mma ka ọ na-ekpeli ya udo, ka ọ na-ekpeli ọganiru, ka ọ na-ekpeli ọdịmma, maka na ife ọbụla dị njọ na-eme ọ na-emetụtakwa nyanwa bụ Igbo. Ọ nke a bụ ndụ ndị Igbo, ọ nke a bụ ụwa izu, ebe ife zulu, ebe ụwa niile bụ ofu.
site na nwekọ na nwekọ na nwekọ na nwekọ na nwekọ. Network universe. Ya na ọnya ka onye Igbo ga-eji ghọta na ije ọbịa n'ụwa dị iche. Ije onye Igbo bịa n'ụwa dị iche. Ma ọ bụ na ọ ghọta na ya bụ onye Igbo ma ife, ma ọ bụ na ọ ghọta na ya akpọrọ onwe ya mmadụ. Ya tupu onye Igbo anọ akpọ onwe ya mmadụ, ka ọ ghọta ife mmadụ ọ na-akpọ onwe ya bụ, ka ọ ghọta ife ọ pụtalụ, na ife ọ pụtalụ bụ na ọ na-akọwa na ọma ife. Mana ọ bụ na ọma ife, ajụjụ a ga na-ajụ abụ ịma onwe gị, ịma ụwa gị. Maka na ọ bụ na ịmara ụwa gị, ịmara ife. Ya na ọ bụ na onye Igbo maala ife, na ọ ga-ama ije ọbịa n'ụwa. Ọ ga-ama na ije ọbịa n'ụwa dịwaga iche. Etu sọkwa onye ụwa na-eti mkpu, etu sọkwa onye ụwa na-akpagbu ndị Igbo, etu sọkwa onye ụwa na-emebi ndị ife niile dị n'Igbo. Onye Igbo ofu ife ka onye Igbo ga-enekwasị anya. Ofu ebe ka onye Igbo ga-enekwasị anya. Elofu echezọ aba n'ụla. Onye Igbo ekwesịrị ilofu onye ọ bụ. Onye Igbo ama nlofu ụwa ya. Ọ nghọta ụwa ya, ọ nghọta onye ọ bụ nyanwa bụ uju. Onye a bụ mma onye Igbo. Ewezughị ya, anụ ọfịa ka onye Igbo mma. Ya na onye Igbo ga-aghọta ụwa ya, ghọta na ije ọbịa n'ụwa dị iche. Ọ bịarọ ka ya na onye ofe mmanụ maba aka. Ọ bịarọ ka ya na ndị be Trump maba aka. Ọ bịarọ n'ụwa ịma aka ya na onye ọbụla ịma aka. Ife ọbịa n'ụwa bụ ịghọta ụwa ya, ghọta na ije ọbịa n'ụwa dị iche. Ghọta na onye ọbụla na-egbu onwe ya. Onye ọbụla na-egbu onye Igbo na-egbu onwe ya. Ọnya ka Igbo ji wee nye anya bụ atụmatụ na ọbịalụga egbu m ga-egbu onwe ya. Ọbịalụga egbu m agara egbu onwe ya. Ọbịalụga egbu m egbugo onwe ya. Maka ifi ụwa izu, maka ifi network universe. Maka na ọ ka nwee ụlọ aga m abalụ onye afọ na-egbu m. O nwere ụlọ ndị Igbo ga-abalụ ndị afọ na-eche igbu fa. Network universe. Ya na onye ọbụla na-egbu onye Igbo ma onye ọbụla na-egbu ndị Igbo bụ onwe ka ọ na-egbu. Ọ bụrụ na ọ ga-egbu, na ọ na-egbu onwe ya. Maka na network universe. Maka na mgbọsị onye a na-egbu onye Igbo, mgbọsị onye a na-egbu ndị Igbo, mgbọsị onye a na-emebi ndị Igbo, onwe ka ọ na-emebi. Network universe. Ya nọ nke a bụ ebe izizi onye Igbo ga-aghọta ije ọbịa n'ụwa. Ọnyanwa ka anyị ji wee lota oge m na-akọ maka nwaanyị dị ime ji eli akwa eke. Akwa eke na-abụli abụ na-asị ya, nwaanyị ime ndo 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 ndo, iru amụ n'ọkụ nju dondo dondo, isi emu n'ite nju dondo dondo, isu amụ n'ikwe nju dondo dondo, ịta ama ata nju dondo dondo, inobanye m n'afọ. Ya na onye Igbo, onye na-achọ igbu onye Igbo na-egbu onwe ya. Onye na-egbu onye Igbo na-egbu onwe ya. Onye na-egbu na-egbu onwe ya. Onye na-egbu m na-egbu onwe ya. Ngwọsị afọ ogbulu ike ogbugolo onwe ya. Onye abụnya bụ akwa eke ndo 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 ndo. Maka na ọ gbagide mbọ etu ọ ga-esi wee gbuo ọfụrụ n'onye eno ka ọ na-eni eno ma nyanwa ma akwa eke mfichapụ. Ya na onye Igbo ga-aghọta ụwa ya wee bụrụ onye ma ife. Ya anyị na-ekwu amamife, anyị na-ekwu maka agwụ. O nwere ebe ọzọ amamife si apụta. Nke a nwa bekee na-asị wisdom. O nwere ebe ọzọ amamife si abịa na-abụrụ na ebe na agwụ. Ọnya ka Igbo ji wee mee agwụ isi Igbo niile.
mmụọ niile dị n'Igbo, alụsị niile dị n'Igbo, okwu alụluchi niile dị n'Igbo, isi fa niile bụ agwụ, maka na ọ site n'agwụ ka isi wee nwee ike inwe nghọta ife alụluchi bụ. Ọ site n'agwụ ka ị ga-esi wee nweli nke bụ akọ na uche. Intelligence abụrụ amamife. Intelligence is simply obey the order given. Intelligence bụ just mee etu afọ esi gwa gị, kwukwu ya etu a esi gwa gị. Rapụ maka echiche, rapụ maka akọ na uche, rapụ maka ife ị ga-ama. Ịmala etu esi gwa gị, kwukwu ya. Asị gị jidie etu a, ijidie etu a. Asị gị kpodie esi naanị, kpodie esi naanị. That is intelligence. Onye kpata na anụ ọfịa nwere intelligence. Ya na intelligence abụrụ ife onye ọbụla ga-eji wee na-etu ọnụ. Onye kpata na ọsọ onye Igbo nya jee Oxford, ọsọ anya jee Harvard, ebe so nya jee. Ọ bụ na ọ mara onwe, ọ bụ na ọ mara ife, ọ bụ na ọ mara atụmatụ Igbo, ọ bụla onye nzuzu. Maka na inwe ike kpọlụ nkịta tinye, inwe ike kpọlụ enwe tinye n'ụlọ akwụkwọ, kụzielie. A na-akụzili kịta enyi etu esi ejide brush n'ọnụ, welu ime luka ọnya wee na-ese ife. That is intelligence. Ya na abịa na amamife anyị na-ekwu maka akọ na uche. Inwe nghọta nke gbadolo mkpọrọgwụ na atụmatụ Igbo, ụwa ndị Igbo, ụwa izu, network universe, bilu ka mbilu, bilu ka mbilu. Na ọ bụ na ibiro na onye na-ata afụfụ a bụ mmụọ, maka na o nwere ulu ị ga-abalụ m, o nwere ulu ị na-abalụ m, o nwere ulu m na-akado ghọta ị ka ga-abalụ m. Ya na ị na-abalụ m ulu, ya na ịbagolu m ulu, mana ọ ka nwere nke ị ka ga-aba na-akara ghọta. Onye a bụ bilu ka mbilu, network universe. Ọ nke a bụ ụwa izu. Anọ na agwụ ka ị ga-eji nwa amamife dị etu a. Ọsọ agwụ ga-enye gị akọ na uche. Maka na ọ bụ na iwezuga agwụ, ị nweta nke nwa bekee na-akpọ intelligence. Intelligence si gị, abụ m nnukwu mmadụ, ife niile m chụọ ezugolu m oke, ka ezi ife nji onye agbata obi m eme, ka mkpọta ndị ya egbu ka nnali ya anya, akpọta m ndị ya egbu nali ya anya. Mana ife m na-aghọtara bụ na onye afụ m na-ewepụga na o so n'ife ji ndụ m, na o so n'ofu ife okike debelu ji ndụ m. Mana intelligence adị eche. Intelligence bụ ome ka esi gwa. Onye kpata o ji dị izi, o ji dị mfe ịconvert. Onye kpata o ji dị mfe ịconvert onye nwere intelligence. Maka na tata egwu ya na ọbụ Okoye, echi niile ichighata si mba na ọbụkwazi Okoye na ọbụ Okonkwo. Maka na onwere akọ na uche. Ya na agwa ya aga. Ya na onye Igbo ma ife bụ onye Igbo nwere agwụ. Onya ka Igbo ji wee maa agwụ isi Igbo. Isi mmụọ niile dị n'Igbo, isi alụluchi niile dị n'Igbo. Maka amamife. Agwụ bụ ama nke ife, onye na-agba ya bụ ama. Ọ bụrụ intelligence. Ya na onye Igbo ma ife dịka anyị si kwu n'oge gara aga, na anyị na-achọ onye Igbo teghete, onye Igbo ma ife. Onye Igbo ma ife bụ ebe anyị si, ebe obilu bụ ise anọ a ka anyị si nweta ite naanị.
ise anọ a ka anyị si wee nweta ite naanị ijite na anọ. Ijite bụ ise na anọ enye gị ite naanị. ị nweta ite naanị. O ite naanị a ọnyanwa bụ iteghete. Ya nọ anyị na-ekwu maka onye Igbo ma ife. Anyị na-ekwu maka mmadụ teghete. Onye Igbo teghete. Onye Igbo nwere agwụ. Onye Igbo nwere akọ na uche. Onye Igbo ma ụwa ya. Onye Igbo ma onwe ya. Onye Igbo ma na ife ọbịalụ na iji ya n'ụwa dị iche. Iji ya adịrọ ka iji onye Germany. Iji ya adịrọ ka iji onye Israel. Edịrọ ka iji onye Jew. Iji ya adịrọ ka iji onye India. Iji ya adịrọ ka iji onye Bush na Blair. Iji ya bụ iji onye Igbo. Iji ya dị ka onye Igbo bụ n'ọmana ya si n'ụwa izu. Network universe. Bilu ka mbilu. Na-amaka akpagbue. Ma ọfụlụ onwe ya na nga. Ma ọfụlụ onwe ya ka a na-agbụ ya egbe n'isi. Ma ọfụlụ onwe ya ka a na-egbu ya mma n'onu. Ọma na ọnyanwa bụ onye Igbo. So na ife anyị na-ekwu maka ya kịta bụ complete and total awareness of your complete and total consciousness of onye Igbo ịbụ in any situation. Ọnọdụ ọbụla ịfụrụ onwe gị ịma onye ịbụ ọnya ka anyị ji wee kwuo sị na onye dị oke mkpa na nnukwu mmadụ. Ọ nnukwu mmadụ ife isi ike emeri olofu onye ọ bụ na a na-egbusisi mmadụ emeri olofu onye ọ bụ ọma onye ọ bụ maka na nnukwu mmadụ onye ga-atụkwasị obi onye a na-atụkwasị obi. Ya na onye a bụ onye Igbo ma ife. Onye Igbo nwere akọ na uche. Ata Igbo ji wee mee agwọ bụrụ isi Igbo. Na onye Igbo togide ma ya sị na ọnwa eku n'aka, ma ya sị na ọnwa na-aṅụ ala, ma ya sị na ọnwa mgbadị ọtọ, ma ya sị na ọ bụ ọgba maka ekwu. Ifesokwa onye anyị si ma sị n'ọnụgo nwaanyị, ma ya sị na ọlụgo ụlọ. Na onye Igbo togide na uto onye Igbo ọbụla abụrụ ka ọ wee bụla eze ndị obodo ya. Na uto onye Igbo ọbụla abụrụ ka ọ wee chebe ụwa niile. Na uto onye Igbo ọbụla the highest attainment onye Igbo bụ ịbụ mmadụ teghete. Ịbụ onye ma ife. Ịbụ onye nwe ise na anọ. Maka na ama na ọ na ise ka amamife si pụta. Ebe a ka eziokwu gbalife enu. Ọnya ka Igbo ji asị ise. Ebe a ka ife niile kpughere ekpughe. Ebe a ka eziokwu bido, ebe a ka eziokwu kwụsị. Ya na anọ nke ga-eme o wee nọdụ. Igwe nwee ite naanị. Ya na a na-asị onye Igbo ite naanị. Afasị ite naanị. Ka anyị ghọta na ife ọ na-akọwa bụ onye Igbo zugolo oke. Onye jụrụ eju. Ya na ịnọ na ise bụ ife ọ na-ekwu bụ onye na chie, onye machie. Ya na onye Igbo amabeghị chie ma ọ bụ na olube ite naanị. Ya na oge anyị na-ekwu maka ịma ọdịnanị, malụ ntọnana, malụ iwu anị, malụ nsọ anị, malụ omenanị. Na ife a ka anyị na-eneba anya na onye Igbo bụ mmadụ teghete ga-ama. Na ife ọ na-akọwa kịta bụ na onye Igbo a na onye a enwegochi. Na onye a amalụgochie. Na onye a na-achie ayilugo. Maka na mmadụ nwee ike na-aga manya na chi ayịrọ. Maka na o nwere akọ nke ọ na-enwe uche. Ọ mara agwụ. Ife o nwere bụ ife nwa bekee kpọọ intelligence.
na ife a nwa bekee kpọ intelligence site n'ụwa nwa bekee bụ alienation, ebe ife niile gbasara agbasa, ebe ife niile ghara agha, ebe fa na-achịkọrọ achịkọ, ebe na-enwero this network universe, interdependency of life, ebe ndụ na-aghọtara na ndụ nyanwa dị na ndụ nyanwa dị bụ maka ndụ nke ọzọ dị. Ya na interdependency of life bụ ife ịfụ na ụwa izu network universe. Maka na alienation world aghọtara etu a, ọnya ka ọ ga-eji wee na-ekwu maka intelligent potent ka a ga-asị na onye abụ ejesia n'ụgwụ. Mee ka esi gwa anyị, mee ka esi kụzile, asị ikwe a akpọta ya n'ụlọ ikwukwa ama na ịmụta gị. Mana ya na-akọ n'uche ayọrọ onwero chi ọmara onwe, ya na ọbụrụ mmadụ teghete, ya na onye Igbo bụ mmadụ teghete, onye Igbo ma ife bụ mmadụ teghete. Nghọta a dị iche, ije ọbịa n'ụwa dị iche, owe a dị iche, ma ọ na-alara ụla, ma mmanya na-egbue, ma olighe ọka afọ, ma ọ nọ na-akwa ọya. Ọ ghọtara na ya dị iche, ọ ghọtara na owe a dị iche, ọ ghọtara onye ọ bụ, maka na onwego chi, maka na olugo na ite naanị, maka na onwego ise na anọ, maka na ọ ghọtago etu ụwa si hibe, maka na onwego iwu anị, nwee nsọ anị, nwee ntọnanị, nwee omenanị, nwee ọdịnanị. Ozugo oke ya na chi ewe malụ onwefa. Mgbe onye Igbo na chi malụ onwefa, mgbe a ka onye Igbo nwere ikenga. Arọ na abụọ gara aga anyị nyelu nkụzi gbasara ikenga. Ike m ji aga, ike anyị ji aga, ike iji aga. Anyị kọwalụ ikenga dị iche iche. Anyị kọwalụ na ikenga dị ebo na abụọ, ikenga mmụọ na ikenga mmadụ. Anyị bata na ikenga mmadụ, anyị kwu maka ikenga nwonye, anyị kwu maka ikenga nwonye, kwuo maka ikenga ọgaranya, kwuo maka ikenga ụmụnna, ikenga obodo. Anyị kọwa ikenga dị iche iche. Anyị zikolo ebe atụlụ ikenga dị iche iche na etu fasi ga-adị. Anyị kwu na onwere ikenga so onye Igbo eje ije. Nke a nwanne anyị nwoke jizi emebizi afịa kịta, odumaga. O ikenga ka ọ bụ. Ikenga ukwu na ije. Onye bụ odumaga, onye bụ odumana, mana ị ga-enwe chi. Maka na onye Igbo enwero chi. Ọ bụrụ maka na ọ selu ya bụ ikenga, ma maka na ọ tụli atụ debe na bie, ma maka na ọ meli obele iwolu n'onu, bụ na onwe gị ikenga. Ọ bụrụ maka na ọ bụ ya n'aka, bụ na onwe gị ikenga. Mba, na onwe gị ikenga bụ na otozugo, na ọbụlugo onye Igbo ma ife, na onwego chi, na anyanwa bụ onye enwego chi, na olugo ite naanị, na ozugo oke, na otozugo. Ya na onye Igbo nwere ikenga bụ onye jụla eju, maka na ya na chi ya aga. Nke a ka anyị ga-eji ghọta na anyị bata na arọ ọfụ. Anyị na-ekwu maka arọ ọfụ ndị Igbo. Anyị na-ekwu maka arọ ọfụ ndị Igbo ka anyị ghọta na ife ndị a niile nwere ebe o bu anyị aga, ka anyị ghọta na ọ nwere ebe ọ na-aga, ka anyị ghọta na ọ nwere ife ọ na-akpọta anyị n'ụla, ka anyị ghọta na ọ nwere ife ọ na-eme ka anyị mụta. Na arọ ọfụ ndị Igbo anyị na-ekwu maka ya bụ emume Ikenechi. Ọ bụ oge anyị na-eme emume Ikenechi, nke bụ ike onye Igbo. Chi
nke bụ ike onye Igbo. Ike onye Igbo abụrụ ego dịkwa mkpa. Ike onye Igbo abụrụ akwụkwọ dịkwa mkpa. Ike onye Igbo abụrụ ndị enyi dịkwa mkpa. Ike onye Igbo bụ chie. Ya na onye Igbo fụrụ onwe n'arọ, fụ na obido n'arọ, lue n'arọ, pụta n'arọ, bụ chie ka ọ ga-enye ekene. Ọ bụrụ chi m, ọ bụrụ chi gị, ọ bụrụ chifa, ochie ka ọ ga-enye ekene, maka na ochie du aga. Ochie si na ọ ga-afụ arọ ọfụ, o wee fụ arọ ọfụ. Ya na ịbata n'arọ ọfụ, ọ bụla emume ikenechi bụ ike onye Igbo. Ọ bụrụ ịgbanye egbe elu nye nwa bekee. Ọ bụrụ maka ịgbanye egbe elu nye nwa bekee. Sọsọzikwa ma onye Igbo, nwa bekee ma onye nwa bụ chi onye Igbo. Mana onye Igbo mma chie, mana chie bụ mmụọ. Na tupu bekee akpatụ aka, ọ bụrụ na ọ bụrụ maka chie, bekee ama mfụ azụ anya wee convert anya. Ọ bụrụ na ọ bụrụ maka chie, bekee ama mfụdo die n'ụwa wee convert anya, wee tụgharịa anya, wee si abụla onye ọ bụ tata. Ya na anyị na-ekwu maka emume arọ ọfụ ka ịghọta na ọ gbasa ụwa onye Igbo, na onye Igbo ịghọta ụwa ya, na onye Igbo ịghọta na ụwa ya bụ ụwa izu, na onye Igbo ịghọta na iji ọbịa n'ụwa dịwa gị iche, na onye Igbo ịghọta na ya na chie ya ga. Ọ bụrụ chi anyị, ọ bụrụ common chi, etu nwa bekee si commonwealth. Chi abụrụ commonwealth. Ọ bụrụ wealth onye ọbịa, onye bịa onye kalụ nke ya ga-ata ka osisi ya. Ọnya na chie. Maka na ọ bụrụ ọdụ chi nne ya nke ọ na-abụ chi nne ya. Maka na ọ fụrụ onwe ya n'afọ nne ya. Nne ya mara oge o ji banye, nne ya mara oge o ji banye. Mana ya na chi ya dapụta n'ụwa. O wee nọlụ n'ọgbọ ọgụ. Chie wee na-edu arụpụta arọ. Ya na ọ gaghị na-ekwu maka arọ ọfụ ndị Igbo ka anyị ghọta ebe anyị na-aga. Ka anyị ghọta ebe anyị na-aga. Ya kedu ka esi wee nwee chi? Tupu onye Igbo enwee chi, ọ ga-aghọta onwe ya. O nwere etu ọzọ onye Igbo ga-esi nwee chi n'ụwa. Ọ bụrụ maka na alụgo agwụ, ọ bụrụ maka na ejego buo ebu mmiri, ọ bụrụ maka na ekego akalugoli, ọ bụrụ maka na emego nka na emego nka, agwọtara ya n'ọgwụ, ekpetara ọlịa na 7 Hail Mary. Maka na onye Igbo aghọtara ife emume ọdịnala bụ, onye Igbo aghọtara ife emume omenala bụ. Ọ bụrụ maka ife ikechiri debe n'elu, ọ bụrụ maka nke dibịa nke anya na nke dibịa nke anya nyere onye. Ife ọ na-akọwa bụ n'ịmalụgo onwe. Ya na ajụjụ ga-abụ na onye nụ bụ onwe. Gịnị bụ onwe? Anyị akọwago maka nke a. Anyị ebidogo n'arọ nke gara aga wee na-akọwa maka onwe. Mana ka anyị lote ofu ife. Na onwe onye Igbo sitelu n'ana. Ka anyị lote ana. Ka anyị lote ana nke nwa bekee kpọzelu ana. Nke nwa bekee kpọ ana. Ka anyị lote ana. Ka anyị lota na Igbo gwala anyị maka nne Chukwu. Ka anyị lota n'ụwa izu ndị Igbo kọwala anyị maka nne Chukwu. Ka anyị lota na Chukwu Igbo na-ekwu maka ya dị ịbụa. Chi na eke. Chi abụrụ eke. Eke abụrụ chi. Ya ka Igbo ji wee nye anyị atụmatụ na-aba fabụla ofu. Chi na eke akpọ ọnya Chineke.
ya na eke nwa gbasaluchi bụ nwanyị, ọnyanwa bụ nne Chukwu. O eke nwa ọnyanwa bụ chi butela okike, ọnyanwa bụ chi okike. Ka anyị lota maka chi okike, chi ji ike okike ya, maka na onwe chi nwere ike okike. O chi aji ike okike ya, nke aji aja anị ya, nke aji ede aja anị ya wee kpụa onye Igbo mmadụ. Ka anyị lota na-etu a ka onye Igbo si wee nweta onwe, maka na ewezughị ya na ife anyị na-afụ anụrụ, ife anyị na-afụ anya akpọla afa, afọ ọbụla akpọli ya oke nwere afa. Ọ maka na akpụghị ya akpụ debi etu a ka o ji bụla ife anyị. Akpụ anya akpụ adebi etu ọbụla ọbịageli, akpụ anya akpụ abụle debi etu ọbụlụ Chukwudị, akpụ anya akpụ adebi etu ọbụlụ Ngozi Chukwuka, akpụ anya akpụ adebi etu ọbụla ọbịa na mma, akpụ anya akpụ adebi etu a ọ na-aza afa dị iche iche, ọbụlụ Uchenna, ọbụlụ Chiedu, ọbụlụ Chima, ọbụlụ Njide, ọbụlụ Nkem, maka na akpụghị ya akpụ. Ọ bụ na akpụrụ ya akpụ debi etu a, ọ dị etu a, ịnọdụ ịma mma na ọnọ, ịma mfụ anya, ịma mmetụ aka, ịma nnu onue, ọbụlụ mmụọ. Ya na o nwere ife kpụli akpụ etu a, o wee bụla onwe. Ọnya ka anyị ji wee si Igbo mala onwe, mana ịtụsabụ onwe a, anyị mana onwe a na ife ọ na-ezoro abụ mmụọ nọ n'ime, mana nke a dị na mpụta ka anyị na-afụ. Ya na nke a dị na mpụta ka Igbo kpọrọ mmadụ, Igbo akpọrọ mmụọ mmadụ. Ọ bụrụ mmụọ a na-afụrụ anya ka Igbo kpọrọ mmadụ, ife Igbo kpọrọ mmụọ a na-afụrụ anya bụ alụsị, mana ife afa abụ bụ alụlụchi. Ọwa dị iche iche chi si aga, alụlụchi n'ikpobila akpobi dịka ndị Igbo si eme akpọ ọnya alụsị. Ya ka ịghọta nọ eke nụwa nyere anyị chi, nye anyị onwe, anyị wee na-ekwu maka onwe, ọ eke na chi, maka na anyị nwere onwe, wezie onwe wee bịa nwee chi, ịmata onwe na ịmata chi. Ọnya bụ na anyị ebulugo onye Igbo ma ife, na anyị abụlugo onye Igbo zuru oke, na anyị abụlugo onye Igbo teghete, na anyị abụlugo onye Igbo kwesịrị ntụkwasị obi na idebe ụwa ndị Igbo. Ọnya bụ onye Igbo ọnya bụ onye Igbo na-elotara ọfụ. Onye Igbo a bụ nyanwa na-elotara ọfụ. Ọnyanwa ka arụ ọfụ Igbo bala ụlọ. Onye Igbo a bụ nyanwa na-asị onye Igbo ibie lota ala ọfụ. Ọnya bụ onye na-akpọta onye Igbo ibie n'ụla na-asị alotara ọfụ, lota onwe gị, lotachi. Bịa ka anyị mee mmemme arụ ọfụ, anyị ji elota onwe, anyị ji elotachi, anyị ji ekene chi, anyị ji ama na anyị dị, anyị ji ama na anyị nọ, anyị ji asị na anyị ga-adị dịka echi na echi ada agwụ agwụ. Ya na chi okike a, maka na anyị ma na enwe chi okike, Igbo ma na enwe chi okike. Ọnya ka eji kpọọ ọnya eke nwanyị. Nyanwa ka o jikwa wee za nne ọkpụ, nne ọkpụ. Ọnya na-akpụ, ọnya na-eke. Ya na ọnya melụ, ọnya anyela ụnọ chi anọ, Igbo wee nwee onwe, Igbo wee nwee chi, Igbo wee zuo oke. Maka na ọ bụ na ọ nwee sochi, mana ọ nwere onwe,
atụfughị ya na n'ofesi nke ọzọ maka na ọ bụ mmụọ. Mana ebe ọ bụ na o nwere onwe, mana o nwere chi, atụfughị ya n'ofesi nke ọzọ maka na ọ bụ akalogili anụ mpa maka ọ bụ. Mana ebe ọ bụ na o nwere onwe nwee chi n'ozugo oke, ọnya ka ọ ga-eji na-elota na-arọ ọfụ abanyego. Ya na ọ ga-elota na ya bụ mmadụ n'ụzọ ya bụ ụzọ alụkwụsị. Ya na ọ sị na ya bụ mmadụ ma ife. Kedu ife ọ bụ? Kedu ife ọ na-akọwa? Na ya akwụsịgo ime alụ, na ya bụzi alụsị, na nyanwa na onwe ya bụ alụsị. Na ọ bụrụ etu a nwa bekee si wee si ndị Igbo falofue nke a na nke a bụ alụsị. Ọ dị ka ndị ụka na-ekolu foto Jizọs kobe n'enu ọlta ebe a mụelia obe ebe a mụ ịnya ntụ ebe osi etu a gbasaa aka fa na-eni anya na-ebe akwa. Etu a ka o siri na onye Igbo were alụsị debe na bie na-eni anya na-ebe akwa. Gị nwa bụ alụsị. Mgbosi inwelu chi, mgbosi a ka inwe ala onwe, n'ime oge a ka inwere ikenga. Ịbụla alụsị na onwe maka na oge a na-echizugo, ịchawago, ijugo. Ite naanị bụ ojuju. Onwero ife ọzọ kalili ite naanị n'Igbo. Sọsọ ofu ife kalili ite naanị, Chukwu na onwe. Ya na ịgafe ite naanị, ịba na Chukwu, ịba na mbụ. Isi ite naanị, isi ili gafe, ya bụ na ịgafe ite naanị ba ili. Ya na ili eligo. Ili na onwe bụ mmili. Ili bụ mmili. Ewepụ inwetazie ili. Ya na ili bụ mmụọ. Ili na mmadụ ada agafe ite naanị. Na ili bụ mmụọ. Na ịgafe ili nweta ili na ofu, inweta ụma. Ya ka ị ga-eji nweta ili na ụma. Ụmụ ofu, ụmụ ịbụa, ụmụ ịtọ, ụmụ ịnọ, ụmụ ise, ụmụ isii, ụmụ asaa. Mana nke a bụ ife dị iche a ga-akọ oge ọzọ. Ka ọ da-agbagwoju na ya anya. Ya na onye Igbo nwa onwe, onye Igbo bụ mmadụ, bụ onye bụ ya na onwe ya bụ alụkwụsị. Maka na ịkpị aka ịkpala alụsị aka. Ọnya ka anyị ji kwue nọ nnukwu mmadụ. Ebe sokwa onye ya nọdụ n'ụwa. Ọnọdụ na nga ọ nnukwu mmadụ. Ọnọdụ n'okporo ụzọ na-aya ego ọ nnukwu mmadụ. Ọnọdụ na obodo dị iche iche ọ nnukwu mmadụ. Maka gịnị? Na onye a na-amụkesị. Onye a enwego ife a na-akpọ ndụ. Maka na onweghị ikenga. O nwere ike o ji aga. Oru mmụọ na nnụ mmụọ si aga. Ya na nyanwa bụ alụsị. Ịta anya ata ọjụ. Isu anya n'ikwe ọjụ. Iru anya n'ọkụ ọjụ. Isi enye esie ọjụ. Ighe enye eghe ọjụ. Inobanye ya n'afọ ịnwụrụ. Simple as that. Ya na onye a na onwe ebe alụsị. Gịnị ebe alụsị? Onya ka anyị ji wee gwa gị na ekero gị na nkịtị. Na ejiri aja anyị akpụa gị na nkịtị ka izuzughalịba. Ka m zuzughalịba. Ka anyị kpagha ogoli. Na enyere anyị ede aja anyị aka anyị wee nwee uto na ndụ. Ka anyị wee bụrụ ndị egheli eghe. Na ya nyere anyị ede aja anyị ya na ya akpụpụtara anyị ka anyị wee bụrụ gịnị, ka anyị n'ụzọ anyị ga-aba alụkwụsị. Ya na anyị nwa na nwa anyị bụ alụkwụsị. Gịnị bụ alụsị? Alụkwụsị. Maka na ọsọsọ onye nwelu ikenga, so onye nwelu chi nwa ife bụ alụsị.
so onye nweluchi dịka m si kwuo oge gara aga na onwero ife dịka njọ na mma. Rapụ njọ na mma bụ ndị ụka nwe nka. Njọ na mma bụ ndị ụka nwe nka. Na ife anyị na-ekwu maka ya bụ na ife ọbụla mmadụ nwere ụgwọ na-esie, na agwa ọbụla mmadụ kpalụ nwere ụgwọ na-esie, na echiche ọbụla mmadụ chere nwere ụgwọ na-esie. Ya na ụzọ alụkwụsị bụ ụzọ nke kasị mma ị ga-eji ghọta, ị ga-eji ọbụlụ asụsụ nwa bekee asị gị iprogram onwe na ịchanel onwe n'ụzọ ị ga-esi mee na echiche ọbụla na ụgwọ na-esi bụ mma, dịka okike si chi aka iwee dị dịka echi na-echi ada agwụ agwụ. Ya na enwero njọ na ife enwebe alụ. Ife ọbụla nke na-emebi okike, ya na ụzọ nwa bekee bụ ụzọ alụ. N'anya ndị Igbo, ụzọ ọbụla na-asịrọ ndụ mmiri ndụ azụ, ụzọ ọbụla si ndụ azụ mana mmiri ngwụ bụ ụzọ alụ. Ụzọ ọbụla si mmiri dị ma azụ nwụsịsị ya bụ ụzọ alụ. Ụzọ ọbụla si nya dịlụ nwaanyị mma ma nwoke nya jogbuoli onwe bụ ụzọ alụ. Ụzọ ọbụla si nekwa ebe anyị kewalụ bụ ụzọ alụ. Maka na anyị nwere nkewa. Ife anyị nwere bụ ọgbụgba, link, network, universe. Na ọ bụ na ọ dịlụ ugwu mma, ọ dịlụ ndịda mma, tata mụ na gị na-afụ n'anya korokoro anyị. Maka n'ezie na ọ bụ na ọ dịlụ ugwu mma, maka na anyị bụ ndị Igbo che na anyị nwere nsogbu. Maka na ije n'ugwu n'ime obodo anyị nọ n'ime, ịfụ na nke a nwa bekee na-agwa anyị na anyị nọ na ye 2020. N'ilu enugwu na ị ga-ama na afa aka nọ n'ụwa, isi na ịchịkọta ụwa niile ọnụ si na afa nọ n'ụwa 2020 bụ nnukwute alụ ka ọ bụ. Maka na o nwee ndị n'aka adị na wee ba 20 mgbe ya fọdụzikwa nke 20. O nwee ndị ụwa fa ka nọ na 1009 1007. Ịpụtasịfa chịkọta onye ọbụla si ya n'ọnụ na 2020. Ilue n'ugwu, ịbanye n'ugwu, ugwu Awụsa, ị ga-afụ ife am na-agwa anyị. Maka ifi nke a ọ dị mfe na onye ọbụla ga-aghọlefa bụ ife egbe tie ife mgbọ sifa na-egbusisi mmadụ. Fanwa na onwe fa bụ mmadụ, mana fe nwere ọchị, fe nwere ikenga, fa marọ alụkwụsị. Etu a ka o si dị n'ala Igbo mụ na gị. Na ụfọdụ ndị na-eche na fa ama ife, ị na-akpọ mmadụ na ị kwesịrị ịkpọfa mmadụ maka na fa abụrụ mmadụ, na fa etoluru ịkpọ mmadụ. Maka na ama ife mmadụ bụ, na anyị ma na mmadụ bụ onye ma ife, mana anyị na-akpọ onye ọbụla mmadụ, mana ọ mara aka nri, ọ mara aka ekpie, ọ mara ka ọ ga-esi dịli ya mma, ọ mara ka ọ ga-esi dịli ụmụnne ya mma, ọ mara ka ọ ga-esi dịli obodo ya mma. Ọ bụrụ ọ mara nke bụ alụ mgbe ya fọdụzi na ọ na-asị ka ọ kwụsị akwụsị. Onye anyị na-akpụ ya mmadụ, mana anyị ma na ife anyị na-agwa anyị bụ na ya nyere anyị na ya ji ike okike aja anyị ya na ede aja anyị ya wee kpụọ anyị mmadụ. Ụzọ ya bụ alụkwụsị. Ya na gị nwa na onwe gị bụ alụkwụsị. Ma ịchawa, ma inwe anọ, nwee ise, inwe onwe, nwee chi, iburu teghete. Mgbe a ka echiche ọjọọ na-abịala ga-anaghachi. Ya na alụkwụsị bụ n'iwu izu ka ị ga-afụ a. Ya na ị na-ekwu maka alụkwụsị, ife ị na-ekwu maka ya bụ network universe. Network universe. Bilu ka mbilu.
nwa mmụọ egbu na nwa mmadụ, nwa mmadụ egbu na nwa mmụọ. ọsọsọ Igbo nye gị ụdị atụmatụ a. Kedu ndị ọzọ nye gị n'ụwa? Kedu ebe ọzọ ịgakọtanugo gụkọta akwụkwọ nweta ụdị atụmatụ a? ọsọsọ ụmụ ndị mbụ na ndị egede, ọsọsọ ndị abụ mmụọ gali ije n'ụwa maka ụdị ụzọ. Mana ọ bụrụ ya mere na fad na-aṅụ mmiri debe iko, na a na-egbufa na-egbunyụfe anya. Kama na ife m na-akwu bụ na anyị banye arọ ọfụ nọọ ife ndị a ka anyị na-eme emume na-ekene chi ka anyị na-enye, ka anyị wee ghọta ndị anyị bụ, na ịghọta anyị bụla eze etu a nwa bekee si wee kwu, maka na ịbụ eze n'onwe ya. Rapụba eze nke ọzọ ndị a na-echi echi na ochi na-eme eze. Rapụba eze ndị a na-echi echi na-akpa agwa ka anụ ọfịa. Ndị a bụrụ eze. Eze bụ nke Chimelụ. Maka na Igbo aghọtara ị na-alara ụla, na-asọkwughalị, na-ezuzughalị, ma mụnwa na-adaba na-adaghalị, na bụrụ ọdaghalị pụọ mee nke a mee nke a. Mana mgbe ịmabụ ọdụle n'ibe eze, ịpụta ofu mgbosi ogwo ịfụ chirimeye eze, ibubuli eze, ma ị marọ ya na-akpa agwa ka anụ ọfịa. Ya na onye aba alụkwụsị, alụkwụsị ibe izu network universe. Ya na abịa na ngwụsị arọ anyị na-eme arọ ọfụ, anyị bịa ime arọ ọfụ, anyị bịa ime ncheta arọ ọfụ, ije jụọ ụmụnna gị kedu mgbe fa na-eme arọ ọfụ. Iju obodo gị kedu arọ ọfụ obodo gị, kedu arọ ọfụ ụmụnna gị. Imenya ịma mme nke obodo m, ịma mme nke ụmụnna m. Aja na obodo m akpụrọị, aja na ụmụnna m akpụrọị. Jee jụọ ụmụnna gị, jee malụ onwe gị, malụ onye ịbụ, ka ị nwee ikenga. Jụọ ase, jụọ ajụjụ, malụ onye ịbụ ka ị nwee ikenga. Malụ ndị ikwu nne, maka na ị na-ekwu aja ana ka ị maa na ede bụa, ị na-ekwu ede aja ana ka ị maa nọ nke nne ili wee bịabe dị na be nna anyị, na nke o litere na be nna anyị, na nke nwaanyị bịa be dị mụtalụ nna gị. Ya na ị ga-ama your network universe. Ị ga-amụ ikwu nne gị, ị ga-amụ ikwu nna gị, ị ga-amụ ikwu nne nna ya, ị ga-amụ ikwu nne nna ya. Ọnya ka eji bụrụ na Igbo bụ ife a na-eme ma ọ bụrụ ife a na-ekwu ekwu, ọ bụrụ ife a na-agụ agụ, ọ bụrụ ife a na-aga anọkọ akpasị a na-edebe, a na-eme ya eme. Ị ga-etu agbọ gị, ị ga-achọ agbọ gị wee nwee ike wee nye onyinye. Ya na mgbọsị a na-eme arọ ọfụ ugbo gbosi onyinye ụmụnne m, gbosi onyinye, gbosi a na-achụ aja, mgbọsị a na-eme ekene site na chi gị. Mgbọsị a ka ị ga-achụ aja site na chi gị, wee lue n'ụmụnna gị, wee lue n'okwu nne gị. Na efukwala arọ ọzọ, na efula arọ ọfụ. Chukwunye aka, ọ bụ na ibulugo mmadụ teghete, mana ọ bụ na ichebie, ọ bụ na ikwube na ihe enye onyinye, ọ bụ na ịmalụ na ihe enye, nke a na-ezikọ gị n'ịbụ mmadụ teghete. Maka na ofeka ya eche etu a, ife niile a na-akọsi ebe a pụọ, osi ebe a, ofeka abatagoli, ofeka amapụgoli. Maka na ya ara akọ ka ihe esi wee tinye ala ka o buo ebu, ma ka e wee tinye ike ka o wee buo ebu. Ọ bụrụ ife anyị na-akọ. Ya ara akọ ka esi agba nkịta na ka esi agba oke. Ọ bụrụ ife anyị na-akọ. Ya na ofeka agbapụgoli. Mana gị bụ nwa dibịa nọ n'ebe a tata, gị bụ ọbala tule nọ n'ebe a tata, ọ sị na-abụ ka ị na-eli, ọ sị na-abụ ka ị na-eli, ka ị na-enwe tata. Ọ dibịa gị ka a na-awake, agwụ ka a na-alụlụ gị. Ya na ị ga-agazi ka ime enye eme. N'isi na-arọ ọfụ banye na-arọ ọfụ,
ịma na ị ga-aga ka inye chi gị onyinye, ka ị chụọ àjà, lụta ndị ikwu nna anyị, lụta ndị ikwu nna anyị, lụta ụmụnna anyị. Ọ bụla ofu akpa rice ka ị nwee ike, ọ bụla ofu ọkụkọ ka ị gota ike. Mụ achọrọ ịma ịtụ ịra obi iji nye ka ị wee mmalụ ife ị na-eme, ka ọ dabụna na nwa bekee na-eme arụ ọfụ. Ị na-esi rice na-eli, ị mara ife ị na-elilu rice, ị mara onye ị na-elilu. Mana ị ga-aghọta n'ụwa ndị Igbo na emume niile bụ ji ka eji eme ya. Na ka ọ bụ na ọra ka ị ga-enye ka ịlọta chi ndị chi du iwe duga na-arọ nke gara aga. Mmadụ ọ na-efulu 4th of February na-arọ nke gara aga wee bata na 4th of February. Ịmarụ mmadụ ọ na-enwugo ndị ka dị ndụ, ndị ka mụnwa dị ndụ, ndị nọ na fanwu na-etiso mkpu. Ya na Igbo bụ ife a na-eme eme. Ọnya ka anyị ji achụ aja, ọnya bụ ife na-aza anyị, ọnya na-aza anyị. Ọ bụrụ igwe odechi anyị azọghị, odechi ama nzọ gị bụ nwa dibịa, odechi anyị azọghị gị bụ nwa dibịa, gị bụ ọbala tule. Agwọ na odechi ekobe na ndụ n'elu, o nwere ife ọ ya emele, mana aja ga-emeli ife niile. Aja ga-emeli ife niile, aja ka ị ga-achụ. Ọnya ka ife niile nwee ike imenụ, ọnya kalịsị ife niile nwee ike imenụ. Ọnya ka anyị ji wee mụta na atụmatụ ndị mbụ na ndị egede. Site n'ọnụ nwanne anyị bụ ka a na-ene ume ka anyị si wee mụta maka akụkọ gbasalụ Olise Ekezu na anyanwụ seta ụza. Ọsọsọ aja nkịtị ka Olise Ekezu chụrụ, ewee keghalị anya n'ụdị ọ kwesịrị ịdị na wee bụrụ nwoke zuru oke. Ya nwanne m na nwanna m, anyị ga-abụ nwaanyị zuru oke, anyị ga-abụ nwoke zuru oke site n'ime mmemme arọ ọfụ ndị Igbo, site n'ime arọ ọfụ ndị Igbo, iji oge a wee nwee aṅụrị, wee nye mmụọ nke ọ na-ele, ka mmụọ wee rapụla anyị bụ mmadụ nke anyị. Ekenekwa m unu ụmụnne m. Nke a bụ akụkọ ikpeazụ, nke a bụ nkụzi ikpeazụ, nke a bụ okwu ikpeazụ, nke a bụ ọnọkọ ikpeazụ. Aṅụrị ju m n'obi maka na m na-ana ka njeme nke m. Ana m ana ka m jee kwado onwe m na-arụ nke abanyela abanye na nke na-abịanụ. Ya na aga m eje ije ọma, na aga m ejelu, aga m analụ, aga m anaghachite. Anyị ga-anọkọkwanụ ndị nke m. Ekenekwa m unu n'ofu n'ofu. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Jele, ndị Igbo nke m, ndị mfụrụ n'anya ife dị egwu. Ka anyị dee lofu n'ofu ife. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Ekenekwa m unu ndị nke m. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na arụ bụ nke unu, site n'ebi ebi ruo n'ebi ebi. Ya gazielu unu, anyị ga-afụ unu n'oge na-etere aka. Aga m anọ izu ụka isii, aga m echighata, unu ga-anọkọkwa ọzọ. Udo dịla anyị niile na-arụ ọfụ nke anyị, ka anyị wee na-akwadobe na nke na-abịa abịa. Nke a ga-akasịrị. Ekene ọmanụ ndị nke m. Erima.